ike na ni Asaba Benjamin Madukolo onye mgbochie dike Gomez n'ọnụ maka na gị eze ji na na-amọghị m obiọra nwanyị bee ọdụ enyi bụ onye zuo ogote beta tupu na money ọgaranya bụ omume echichi kasị echichi nwanyị na-echi na n'Igbo bụ echichi IYOM Anamu na mụ ya ime ibe ọgbụgbụ mana ọ bụ echichi ndị ọgaranya nwanyị chili IYOM na n'Igbo na-agba ọdụ enyi site n'oge gboo tata echichi IYOM bụ onye zuo ochie Ọnịcha doka na-agba ọdụ Asaba na-agba ọdụ Ibuzo na-agba ọdụ Ọgbachi na-agba ọdụ Iselukwu na-agba ọdụ Ọnịcha nọ na-agba ọdụ Ọbanamụ na-agba ọdụ Igbo dị iche iche ka na-agba ọdụ eji ọnụ etinye azụ n'ofe odelo onye ọbụla anya bụ ibe ọkpụkpụ bụ echichi ndị ọgaranya nwanyị ọbụla ga-eji IYOM ga-abụlili onye na-agba mbọ Igbo niile na-asọpụrụ nwanyị ọbụla chili IYOM echicha na-akwanyelu ugwu IYOM bụ echichi dị ebube nwanyị ọbụla chili IYOM na n'Igbo enweghị ọnụ okwu echicha na-akwanyelu ugwu Anesi bobongo ọdụ enyi ọganyala bọmụmọmụme enyi bụ nnukwu anụ kasanụ niile Chukwu kelu n'enu ụwa ibe ji amatụ ibe dị nnekwu n'enu ụwa bụ enyi ibe bụ ka ibu ọra ka ise ibe bụ ka ibu ọra ka enyi nwela amamive anara bụ enyi kwadada enyi nwelu nnukwu ibogbo anụ anara ara ka enyi nye ka Igbo niile ji wegwelu na nwanyị zuru oke na n'Igbo ya bụ ọdụ enyi ịbịa na n'Igbo niile ụmụ nwanyị balụba mana ndị chili IYOM bụ mmadụ one na one ibe onye zuru ka ọ na-eme n'enu ụwa nara abịa arụ ndị nze n'ọzọ nọ na n'Igbo ndị menwule na-egote ọdụ enyi onye ga-echili nwunye IYOM
maka ọgaranya omenanị ndole anya ihe ọmụmụ echichi nwaluso nwa gị echichi ndị oli ọkata echicha na-akwanyelu ugwu ọganyala maka mma echichi ndị nwere ibe na n'Igbo ọ kwesịrị eze nwanyị gbagolo ọdụ enyi elu okwuru nwanyị n'ịbịara nne n'ụwa bụ n'okwu ọnụ ọganyala bụ ọmụme echichi nwanyị jide ebube echichi eji adanya nwanyị na-asọpụrụ di ya ka di ya na-echili ya ọmụ ezigbo agba bụ mma nwanyị ugwu nwanyị bụ di nna nụ ya nwanyị bụla ezigbo nne zụlụ ụmụ ya ọfụma ụmụ gị kpata ego nne n'ụwa bechiele gị ya ọmụ olisakelu mmadụ amalugo ive onye ya bụ ọganyala maka mma n'ọnya ka anyị na ya Chukwu olutum ka olutu ibe mụ n'ọnya ka anyị na ya Olisa udela dalụ nwunye di mụ ya biko dakwelu mụ olute nwanne m ka olutu mụ n'ọnya ka anyị na ya Olisa echicha na-akwanyelu ugwu ọnwere onye ime ọma na-asọ nsọ ibe dị mma na anya bụ nwanne ọgaranya maka mma ọgaranya nwere ego na nna m Simeon Chinwike Nnakwe odogwu ọgaranya dị n'ụdị ọgaranya pụrụ iche na ndị Igbo Simeon Chinwike Nnakwe ọgaranya gụlụ akwụkwọ ọgaranya malive ọgaranya zuru dimkpa ọgaranya na-eme ọgọ na nke igolu nwunye gị ọkpụkpụ odu enyi ka igolu nwunye gị Princess Ijeọma Eunice Chinwike Nnakwe iyomugodie iyomochi na nwata adaeze dị ọra mma nnukwu ada His Royal Highness Igwe Nwaji Ben Onyeka na nyamulu nnukwu ada nwunye Simeon Nnakwe ada mụlụ n'obi eze gosi n'obi eze banye nnukwu obi Princess Lechaba Simeon Chinwike Nnakwe nnukwu nwa Gabriel Nnakwe n'Ọrọma demokrasi na namu oke osisi gị na-eche ndo ụmụ uche mụlụ gị n'afọ
igwe modesi na namu iyara mologe navo CEO Modest Global Oil and Gas Nigeria Limited Ọgaranya ngada onye nwalu gị nwere odogwu igwe modesi ezeomogo Chief Sylvester Udoji nwoke keze abụọ onye ọrụ metiti omelara ka izizi na namu agụba ma agụnyere gị n'ụwa mazalụ n'ọbụ onye ilo obolia omelara dalụ Chief Rafael Udenzo Okeke n'Oroma Nzakajugo na namu Ugobuzu Ọchake Chemanu Nugoge Buzugo Akajugo na namu Bitu Dogalanya Nwanekwe Milinali Ugwu na namu CEO Mapi Group of Companies Nigeria Limited Orometiti mulugidi nnekwu Mapi n'iso na-ejege nje ya Tony Collins nwa bụ nwanne Honorable na-ekenemi Akachukwu dị ya aka dị ọra mma ọchịlị mma nne n'ụwa n'ọgachi n'ọzọ ujenu na gị ya bụ ngozi ọganiru gị n'ọya bụ osimiri Chief Tony Nneke nwonye Oroma n'iya dị eziokwu bụ ndụ na namu ime mala eziokwu n'ụwa ịma na aka azụ dị ya eziokwu bụ ndụ na mụ kenele Soboyele Okeke n'Oroma Ọwọbịa ndị Anambra Sobeyo n'onu mekene gị onye bulebu ne ya dị Chief Dan Obiora ọnwa detilora na namu CEO Honest Services Nigeria Limited ọnwa n'ọnwa live na Yolisa n'ọnya ka ọ ga-emela anyị lụọ n'ọgwụ ka ilie na ndo n'ọnya ka na Yolisa Obiora nwoke ya na Yochukwu n'isi ụmụ Igbo ndị na-agba mbọ ahịhịa na Yolisa lụọ n'anwụ ka ilie na ndo aka jaja nne n'ụwa na-ebute ọnụ mmanụ onye gbalụ mbọ nne n'ụwa ka ọ dị ndụ welie ebe ọ kpatalụ Chukwu Olisado anyị lụọ n'anwụ ka ilie na ndo ọnwa Chimeleze na nwa ọnwa Timote Mamala ọnwa n'iya dị o Chibedeti Ọnụọra Idete mandeti na namu Ojeli Igbo na namu Nwanyị nwe nwelu mụ Ọgọdọ kpuchi ọtọ Prince Ebunike Nosa na Miata Akọwa mekizizi na namu Lagos ka ịdị ajọ aka Chief Okafọ Marcelo n'Oroma Odogwu Njalika namu jide ebube
na Lagos chairman ne ya dị asake na-eke nwaka nwanyị ọrụ ọmadike asakugo na-abọ na Nnamụ na Lagos ịdị achụ aka ugo na-abọ n'ihe adị Okeke Igwe Charles onye ume nwanụ na-esechi ọsọpụlini ego n'India chairman n'ọnụ mekene gị ebe isi na ngaga n'iru ọganiru gị n'ọya bụ osimiri aka Chukwu dị gị na ruo John nwanne Emeka John Igwe na mmụ obodo India kijelute bute ikike na Lagos dị na Lubili onye zeli ya dị biti bilima na Nnamụ ibilima nwaji mada n'onu mekene gị ike na Hong Kong silent money na Nnamụ n'onye nweghị n'ọngwụlodogwu CEO Madina họtelụ na Asaba Chairman Chief Executive Officer China Bar na Asaba ebe anyị dị alacha aka Batulomi nwa baba Abiola n'iyi ọra ime malezokwu na Nnamụ ịmma n'aka azụ dị ya Indonesia ịdị achọ aka amechasame na Nnamụ ọba nwati mmadụ dike osiyelukwu me na Nnamụ CEO Amados Automobile Nigeria Limited Indonesia kede achọ aka Azụka Nweze Chibe Nwabali Chukwu alịalị akụfese izizi na Nnamụ odogwu jeli India bute ikike Basili ike mụ Nnamụ ọba Nwabali chi ibe meli mma na Nnamụ odogwu ike n'Indonesia Innocent ọnwụkwe nnakwe Eko Noble Star ike n'Indonesia gị bụ chairman Nnamụ Brothers Association n'ime Indonesia Nwatimelaze na Nnamụ n'ehade Fidelis Onyecha na Mazụ Ego ọtabili onye nwanne na Nnamụ Papa Chinedum odogwu jeli Indonesia bute ikike ọtalibu dotu 10 double money na Malaysia ego malumi na mmụọbagụ ike Pentikọst ya dị ọkụ na-enye ibe na Nnamụ Christian Nwafoso onye mmụọbagụ okiri panya panya igwe obodo Nnamụ niile quality tesalụ na nya ka iji wee kalịsị Lagos ka ịdị achụ aka okiri
panya panya Donya fanora Mwata motaka na namu Udogu jeli India Je South Africa Jekwe Indonesia Thailand kina zilibili Wanda mchukwa kosi gogi Jemi silo duba Ona taludike man India The wizard top ni adio Silo nonu mekenagi Boniface Nwanekwe Onye foto na mwaba Awakata kwata nabo na namu Odogu jeli Indonesia shia Chukwu no so nwa beche ume nwalum Nairobi Kenya kina lubili Ngibu soki jadonu bigi Odogu chukwu gozili na nwa Ibanyi patiri kokukua Ibanyi sumiti na mwaba lichi gugu ale Onyo di naka Nindi akidi atuaka Izuani zoidenyi Igwe timbinu wandam Onye chimeleza bugoleze Odudu Nwachukwu nyela kunaka Samuel Udumaka Akumwanta wanopanam Samilito nyebulebu Nindia kina luputi kike Azubike Daniel Ozo Nwata nacho nkie na miata Onye miata obodeze Nairobi Kenya kina lubili Oyimo odina nwana makuo Onye dika nwani aboso Nwada Tatodogu Agbe CEO DNG Group of Companies Nigeria Limited Ike Indonesia Chinosoko Nkwa Ndị obinara maka isi dị ụwa Na nke bụ Benjamin Ụmụnna m niile Ndị bi na Kampala na Uganda kidi achụ aka Chinobes n'Isowebili Sunday Nwedozu nọ Onye mmiata obodo eze Ike n'Indonesia Ndị bụ onye ego n'uko ego Anụ nwere obi na namu Ike Chukwu Nwabeluo Nwamba na-eko Onye mmiata obodo eze Tekena Bigi Nwabeluo Oyimu Odogwu na Jakarta Indonesia ịdị achụ aka Ogwejopo Nwabeluo Nwamba na-eko Odogwu na New Delhi, India Nwanne m akụkọ mbigo Chinedu Nwegwuoba Akwụkwọ siliki izizi na namu Akwụkwọ sili onye mmụọ
ọbago n'India kina lubuti kika ọzọ egwu daba na mmụọba ọsọ gidigbam ọsọ ịbọdụ n'onu mekene gị odogwu ilulu n'anwụ niile li na ndo agbachi ekweza na mmụọba iji na mechalinu dike ike na ni Asaba Benjamin Madukolo onye bụ ochie dike Gomez n'onu mekene gị eze ji na anamoghị m obiara nwanyị bee nwabalị ji gwalịalị nwanne m nwa maka na yọnkụ Port Harcourt ịdị achụ aka ibe na ya obisa obiara nwokoye egwu na-eri egwu anyị iyo na ya olisa n'isi ụmụ Igbo ndị na-agba mbọ anyị lụọ na-amụ ka anyị lie na ndo anyị lụọ na-amụ ka anyị lie na ndo una obiara nwokoye na-eke elu okwu ya echicha na-akwanyelu ugwu Ngala maka obiara nwokoye egwu na-eyi egwu na nama eke n'okwu